the kingdom has risen against the same kingdom. There is an in-house obagala. For no matter how much, for no matter how long, there must always be a time that the light will shine and the truth will surface. Doris Abara say, no, you are welcome. Share this program. Kingdom has risen against kingdom. And I will keep saying, all thanks to Governor Soludo. Soludo Ngiwaka. Soludo Ngiwaka. Onye nke umekwala ogo. Onye nke umekwala ogo. Government will do more powerful than Arobinago. Okay, no so, ngwere no so. Now, I told you people, Nanda abulo na fa maro na ife Mathias na eme aduro mma. But it's just because na nde nwa dibia Mathias, Jiki ha and Kelafe Okongwu dibia debela ahụ na ife Mathias na eme na-aga in their favor. No, na-aga in their favor. So ha decide ya pretend ka ya sị na ha amahụ na ife ọ na-eme adụrọ mma. And that is the problem I will na this social media. And for as long as na ya chọọ ịmalụ nke weziokwu, we will keep running round the circle. Now, Mathias atọ n'ọna akaye n'ebe Okongwu dibia na Ogajiki nọ. Oke n'ọsọ ngwere n'ọsọ. Okongwu dibia wee malụ wee chọpụta na ife Mathias na-eme adịghị mma. Na ife anyị na-ekwu sinsi n'eziokwu ife anyị na-ekwu. Or the ignorance of ife before? The answer is no. So Mathias wee gwa ndị mmadụ gee ntị na ọhụ mụ na-ekwu. Gee ntị na ọ bụrụ mụ na-ekwu. Listen. Listen very well. Listen very well. Ṅaa ntị. Ṅaa ntị ọfụma. Ṅaa ntị. Ṅaa ntị. Malu di ike nke eti mkpu mmadụ give away na-ege ntị maka ọhụ mụ na-ekwu. Ọhụ mụ na-ekwu. You will hear it from the horse's mouth. Anọnụ m onwe m achọlụ fambia. Achọrọ fambia. Anọdụ m onwe m achọrọ fambia. Etu ahụ ndị pastọs na ndị ụka si wee nọ ire onwe ha. Mathias chọrọ ha bịa mana ha nwa wunde filulu na okay Nnamdi Ọdịnaka, let me send you to where Ogechi is. Off that place send the webe Ogechi nọ. No nọrọ onwe achọrọ ha bịa maka na ndị anọ ire onwe ha Mathias chọjeje. Ha nwa filulu na nchọrọ chọje ndị aje na turn on their behalf without knowing that he will later turn also n'ebe ha nwa nọ. You are joining, be sharing the life. I'm coming. I'm coming. Adam abịa. Mata cast go. Mata go na nke ikpeazụ a. Mata don cast. Mata cast go ka ekpotọkọzi ife niile. As you are joining, be sharing the life. Ka ekpotọkọzi ife niile. Uzo eti mkpu mmadụ. Taa ka onye amana ọ na-ese ndelo number. Ka ekpotọkọzi ife niile. It is game over. Ịnọdụ eti mkpu mmadụ. Asị mgbe ihu na-ata na na-enyi ike. Why? Malu di ike nke ọ na-agba n'anwụ. Ọ just chọpụta ya kịta. Ọ chọpụtara ya kịta. Ka WhatsApp ejugo of too much scam. Mee na-atụ onye ọsọ aka n'ihu why not iwu onye ori ama ama. Referring to Mathias yo. Mathias ka ọ na-refer to. Na WhatsApp ya ejugo too much scam.
ma Mathias na-atụ onye ọzọ aka na-aṅa ntị go see something. go see something ụnafụ bụ ife Fuck it. ụnafụ bụ ife nke a ka mbido Oh, Mathias na-emesi bụ ụdị ife ama akwọ m wonderful amakwọ nri na-emesi bụ ụdị ife agbọ Mathias mata nwa amama udokomanya. Okay. Okay. Share this video. Kingdom aton go against kingdom. Oh God. Can be one. Can save you see my evidence of me. Share this video. Very good. So before I talk anything, can you go do no harm me if I may Ogajiki kowu ya heju obere oge ọkwa Ogajiki ha na-celebrate since ha amụọ n'oge nke ha na-abịa kịta ka ya nọ wee ma n'ife Mathias na-eme na ọ dị right ka ọ dị wrong because no until mgbe ebuje ihe ekwe ahụ wee bịa ebe ị nọ eburu ya wee bịa ebe ị nọ wee malụ na ife ahụ anaghị eme onye ọzọ ị na-akụ aka na eme ya onye nke m na ya tụrụ retie ịghọtago ka anyị gawa n'iru. I said, "Oh, Malaha, go be ife." Mara, share this video. Are you serious? Ọ sị na ọwụ na Okongwu dibịa napụrụ nwa nkobo good elu ya ozi na WhatsApp ka o wepụtazie ego ahụ o dewelu ka ha nene ịma na ha na-enwere aṅụrị since che na ebe ofe siri iwu ndị eni ha na-enwe aṅụrị che not to their own advantage. Kịta the hand of the clock is turning. Eburu ya ha afụ ndị kpụ atọrọ aya ha ewu Steve ezoro ezo aya afụ ya. Chetakwuo na o nwere mgbe nkọrụrụ out Okongwu dibịa and the Ogajiki out wee gwa ha na unu na-asọpọtụ Mathias mana unu amahụ na ife ahụ Mathias na-ekwu maka ndị pastọ na ọ bụrụ na unu belivuo ife Mathias na ndị otu na-ekwu na enwere anything dịka spiritual power. Now what it means is that na ife niile unu na-eme fake. Go to the archive na my video, you will see it. I warned them. Ngwa ha n'ifa chinoso gbari nje na ngwa ha n'ifa ahụ unu gwakwunda ka ha gbanyisi ife agha o ema na ọkụ ụdụrụ then je gbanyoro m AC para mba attend the chat ha nwe ebe ahụ je gbanyoro m AC para first ịghọtago mgbe gwa ha ma ndị nwa dibịa nọ na-celebrate ife Mathias na-eme because na ha feel that this is the time a ga-eji wee wepụ ndị ụka na nkọ ka ha nwa wee nọkwara na their business wee gwa ha na ọ wụrụ na ị na-asọpọtụ
Mathias no gwara na ndị pastor enweghị power ha ji alụ ọrụ na enwere anything to ka spiritual power. That what you are confirming indirectly is that na nwa dibia wu fake. No nwere any spiritual power iji alụ ọrụ because na according to Mathias enwere anything to ka such power. So all na support ya na akụ aka because he is going after somebody perceived to be your competitor. Have you asked Ekwe if Ekwe na-ekwu maka yo? What it means is that na nwa na onwe wu fake. Mwe gwa gajiki na Okongwu dibia. No na bụ the last people supposed to know what ide celebrate Mathias. Because na aka ọ na-atụ ndị ụka etu a na ndị ọzọ niile esi etu a na-atụ ụnụ because kedu ife ọzọ na-eme na Facebook na awụ ije na-agwa ndị mmadụ bịa ebe a na agwọ ọrụ ọgwụ na ya alụ ọrụ bịa ebe a na igwe oke ite na ya alụ ọrụ. Kedu ife ọzọ na-eme? Kedu power eji agwọ oke ite ahụ if not spiritual powers? But you are glorifying somebody na agwa na such power emeghe exist because na ọkpọbụ afa maka na ọ na-akpọbụ na afa ọkpọ na afa kịta. Let us continue. Reply Okongwu dibia wuri ife tọrọ m amụ. Reply Okongwu dibia wuri ife tọrọ m amụ. Dete na atọka ngwogwo. Na-ege ntị. Okay, ka anyị nọgharịa. Share this video, click on like and love. Ka anyị nọgharịa ebe ọkụ dị. Ka ife ọ. Kpọrọ enu tọnụ ọnụ shoki enu. Ka anyị nọgharịa na ebe ọkụ dị. Meghelụ m daa. Ka anyị nọgharịa ebe ọkụ dị. Gwa mechie o. Gbanyere m nke a o. Mechie egwu ebube ya mechie daa maka mosquito. Gbanyụọ nke a gbaikwe. Yes. Anyị nọ ebe ọkụ dọ. Ka o wee na-aba. They have not seen anything. Ha fụbụ anything at all. Soludo Chukwu gọzie egwu. Ọ chịrị mbụ ya achị ọzọ. There is confusion in the land. Ọgbaghara adụ n'obodo ụmụ anụmanụ. Ịghọtago? Ka anyị malụ bife ebili mmiri a na-atụ ha atụgharịcha ha. Anyị amalụ ndị ga-afọ n'ime ha. Mmecha ka mkpọ agbara unu teepu Onyeze Jesu. Onye ju ogbugbu na nke ikpeazụ ọṅụrụ udo. Akwa ịfụ na nke ikpeazụ a onye ju ogbugbu ọṅụrụ udo. Now let us continue. Wilfred Odogwu. Ọ sị ha na ọgwụ ndị China na-agwọ na oke ite ndị China na-agwọ ọwụ imepe factory ebe ha na-alụpụta akwa ahịa na ndụ na Okongwu dibia na-eyi. Okongwu dibia wee sie akwa ahịa ya na Okongwu na-eyi ngwugwu ihe eyi akwa ozu. Fernando.
Okongwu. That's so bad. The whole world today, the aeroplane, Japan aeroplane, China and America aircraft, UK and Germany Before I continue, Soludo Eresto go factory setting on Mathias. When you direction, you was supposed to read the nanya. All along, on a area can they chase cigarette shadow. But Soludo nye direction. Obodo na bagara and keep as well. Gent entre no ka Onyeze Jesus is we me 360 degrees. What kid and nappers cannot do does not exist. Nda mere Onyeze Jesus factory resetting the highest derivance any human being no we ike ime Onyeze or ife nde kid and nappers and the Soludo na nke ikpeazụ a maka na ekweta sharon no ije ahụ ojeru bata mere o ji weta ọnụ 360 ahụ. I believe no fear of fine of 20 million or 6 years imprisonment or both. I believe no fear of 20 million fine or 6 years imprisonment or both. I believe no nya mere Onyeze Jesus restore factory setting. Babi negent. I predicted today for them. That they will not last. I told them that they will not last. They thought I was just making mouth. They were glorifying Mathias Muife all in all because no chifa. They never knew that there will come a day, that there will come a day. Umbrella had the uchiria yatupu many away and on ammonia. Wait until you hear the reply. Okongwu dibi. Mako reply ya can do so much interested there. Kiwe malo na language ya na asusinsi. Na ha na anu ye and na ha ma na eziokwu. Honorable Prince, you are gradually turning to J Park the second and I just dey look you. Nenenum no. Nenenum network is your name since you and they kaya dey name. You other go Geventi ni fa na pay attention my man. You other go gente kiwe malo na ife ni na anyị na-ekwu na farm na anyị na-ekwu eziokwu and jekwa mark here today. Each and every one of them ga-emecha repeat kwa this same thing anyị na-ekwu. Ọkwa ifu ndị niile na-akọrọ ya aka ọ ya emecha one day pata ili ndị nke fa efu ha mapụta immediately. Na-ege ntị. Share this video. Okay. Can go soon. Company awful. Mathias says I call Olundibo. Go see the company of Mathias Olundibo. Factory they produce my phone. Mathias my power bank. Mathias says I call Olundibo. Oh yeah, you go soon now. Mathias says I go and try one. On a try. Now no company awful. Mathias says I call Olundibo. The company Mathias Olundibo. If you copy never produce the phone. If you never Mathias they produce phone. On they
produce my laptop. Church Mathias. Now you watch your microphone, no good phone for they produce. And I Koreaka. Pay attention. Congregation. They produce his own food. They're going to be fire. Come on, you. That's the seal factory. Mathias, everybody produce food. Then Mathias and Jamaica were not addressing the members here. Okongwu will say, no, Jamaica. We're not when the members here who the phone how they produce. The guy they go. Pay attention. Pay attention. Vous go say produce phone here. Vous go say agwa kwankie. Mana those pastors on akwafa. Those pastors. Somebody like Oyedepo. Oyedepo. Factory. Eba na aru ife di iche. Somebody like Oyedepo will 4 factories. Eba na alu ife di iche. We have been talking. They are going to help us to finish up that message. Okwifa ile ekusinsi. Ale ku hey. No way. Okongwu dibia jiziaka na agwa. Na ndị pastors niile ahụ. Mathias na apata ile kayemma. Na Eric Onwuzu. Ka ndo oge anya ka I wee ghọta ife a na-ekwu. You may be right. But Mathias faced ndị ụka squarely. Mathias faced ndị ụka 70-90% of message here on a daily basis. Wo ndị ụka. Yes, ama na sometimes no na-ekwu maka ndị fake dibia. But why o Nigeria dey ekwu about fake dibia? So meaning no believe no when the dibia do real. Why o yeji ekwu fake dibia? Meaning no believe no when the dibia do real. You dey feel me? And keribe batara o yeji we neglect ya ndị dibia wo ha na-eme alụ every day okpuru ndị pastor n'ọnụ. When you don't balance your message, you will be preaching in favor of other people, and that is why Okongwu dibia na kerafe ogajiki juwe na celebrate teachings here, na celebrate moves here gase na eto na baba okwu ha amu burie bugari ba yebe niile copy video share ugboro one ka ifuda na alu o fesiri ndị nwa dibia personally etu o si efesi ebukomi na ndị otu ugboro ne ka ifuda na alụ ọ nabalụ akwa ọkụkọ nawa JCN ha nawa aya ya na ndụ apart from nke ifuru okwuru ugboro ne ka ifuda na alụ mee na alụ this kind of broadcast o mere now against ndị nwa dibia ugboro ne ka ifuda na alụ o megolie ọnya ka ndị a ji wee chee na ife ọ na-eme ewu to their own favor ọ ndụ ka ọ na-akpọchasịcha ọwụrụ na-ege ntị Okongwu dibia ya enyere gị aka wee spread ya the message. Share this video, click on love and the like. Share this video, click on love and like. Make sure na ọwụ niile nene video owewu na video masịrị gị ka ahụ fụ n'iso na ndeto sala ozi a because na the message ebidogo and Okongwu dibia ha jiki ha na ndị otu ha wunde ya enye aka will spread about this message. You got to go. More than 100,000 people. Oyedepo can employ more than 100,000 people. Many of them were say factory, even Fadede. University, in one day university, Fadede, you go all today. Amen. Prophet Motofufu iko ogene. Motofufu. Mmadụ na fish pond bịa nyegwu ọrụ today. Na-ege ntị. Ebuka obi a ịkpụ n'ọnụ tụrụ nga. Na sel kpụọ ya isi nwala. Mụpụta so na Zion na ya afọ mmadụ one na-alụ ebe a na-akwụ ụgwọ ọnwa.
si go from there na azu family fa si ebe a go moto si ebe a na eri nni today ai na edit fu ai na aba afufu Zion nwekwa hospital nke hospital yo dị ku na ọkụkọ mana Zion lo confirm Seraphic Hospital go and check Hospital Zion nwekwa hospital na hospital Mathias lo dị ku na ọkụkọ nya je check e maka Seraphic Hospital ife niile a wi ife anyị na-ekwu ọdụ ka ya na-ekwu ọnụ efu ọdụ ka ya na-ekwu ọnụ efu Okongwu ha na ndị otu ha ma waja ha ya eso mechaa n'ikpeazụ kwuola anyị ọnụ anyị emechizieri ọnụ na-atala anụ ọgọ na-esewala anụ ọgọ na-aṅụrụ wine fa na-ekwuru anyị ọnụ anyị maka na ife agba n'aka eji ha enyo enyo. Pay attention. Ebube Nwansọ go to uke ask about Ebube Nwansọ ka ịfụ factory ọlụ ebe a na-eproduce pure water onye Igbo ọlụrụ ya ndị mmadụ na-alụ ọlụ efe ọkwọ nke asị kwuo ịmụ mmadụ onye nzọgbo ndụ with my platform today ọ daa na-akụgheri all sort of nonsense mepe ọ na-asị ọ maka na mbụ ahụ na-egesi ntị ka Okongwu kọwazie elu maka foundation Mathias na-ege ntị esi na Okongwu dibịa bụ onye ori mụ na a na-abụ kedu onye ka esu ori ịkpọta onye ọya edebe esi na mmadụ bịa nyerụba onye ọya aka share this video and drop your account number anọ campaign na share this video and drop your account number na mọ nka m esi gosi ka ọcha Okongwu anọ campaign na share this video drop your account number share this video and drop your account number idebe onye ọya iweruru esi ego your percentage. Okay, we will continue. Let us continue. Continuation. Share this video. Click on like and love. Ọ sị na Mathias kwuo onye ọrịa okwu setụọla onye ahụ ego atụwala onye ahụ ego tụchala onye ahụ ego oke ya ụzọ ịtọ nye onye ahụ ofu ụzọ were ụzọ na-abụ Even I only all 50 people on our one model they can have one Mathias Zak. Eziokwu kwọtọ non-sackable thing. Okongwu na appeal you non-sackable thing. Ọ zero poverty na-enye nsogbu na ọrụ ọkpatara ezigbo ego liju afọ onye weta aba nkọ gị. City boy. Money punch. Okay. Ikwu ogono. Oho na ndị mmadụ amaghị eziokwu anyị na-ekwu. Mana because na ife Mathias na-ekwu na one way or the other. No na-promote ife ha believe na ha emechi ọnụ.
ịghọtago ha emechi ọnụ ị na-epreach maka creating employment. How many employment have you created? That is a question you should ask yourself. If you have not created more than 7 employment or 10, onye ka ewe meghepụ ọnụ na challenge ndị create golu more than 1,000, 2,000, 10,000, 30,000 employment. 30,000 people are drawing salary from one man. Ngunwa enweghị nke ị na-akwụ akwụ meghepụ ọnụ na-ekwu maka ndị ahụ onye enyelughị ọnụ. They know this truth. They will rise up against each other. Listen to Onyeze Jesus. Ka i wee ghọta ebe m na-eje. Gee ntị. Ṅaa ntị ka ị nụrụ ọkwa dị oke mkpa from Onyeze Jesus. Onyeze Jesus mara ọkwa dị oke mkpa. Soludo is in action. Onye sịrị na Soludo solution is not in action na Anambra State na nke ikpeazụ a malụ na onye ahụ na-atụ ụga. Oke n'ọsọ, ngwere n'ọsọ. Onyeze Jesus ebugharịa na 360 wee tọnụkwazie against ndị ya na ya na-egbukọ n'ofu akpa. Onyeze nwa amama, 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 Onyeze. Na-ege ntị. Onye inwe mma ebugharịana great ọkwụ ego nke atọ ọlịgo